ndị be anyị abịa m kọchala unu akụkọ mbọsị ya nekwe nke na-emezi kịta. Nwanne anyị nwaanyị wee bịa na-akọrọ m si na die bịa sekpulie wụọ anya n'elu bed wee si anya tọpụ ọgọdụ nya tọpụ ọgọdụ wee si na ọma ntọpụ ọgọdụ na ọnụgo nwaanyị ọzọ ya ji edinebe nwaanyị nke anwụ ọnụ tala ọfụ. So onye na ya selido okwu wee si na ọbịa binye ọtọ gbaa ọsọ wee je dinele n'ụlọ ụmụaka na ọkwa na ụlọ ụmụaka zọpụtaziri ya na die chọọ isekie nnọọ mara nkekwe na-eme die nọ bụkwe nnọọ ya na ya na-esekwa okwu kịtazi ka ọ bịa si ya nne Ngozi bịagodi ka ngosi gị ihe ọ na-abịazi o wee bulie ụwa anya n'elu bed wee na-adọkali ya pantị na-adọ si anya saghe ka famebe ibom gị si na ọ gbakwala ọsọ na okwu ezi na ọ siri anya ji edinebe nwaanyị ọfụ ọnụ na Naịjirịa and nwaanyị ọfụ ahụ ọnụ na Naịjirịa ọma akwụ ya ọ bụ ya na nwunye ya takọrọ afụfụ ọnụ tụkọ ego ọnụ wee mecheche ihe kịta o mego ego gbaa nkwụ mmadụ and mmadụ ya na emeko n'okwu ihe for one day ifugo ọdụchata ụmụ nwoke fe bido meghelibe ọdụchata fa kịta nwunye esikwa na onwekwa akụ onwere ụkwa onwere ihe o nwere ọ bụ nyanwa na-ebu ya ifugo ya and o si na ọgụcha ga akwụkwọ ọ na-alụzi ọlụ full time jide nkịlịnka ego na o jizi nkịlịnka ego ya bụ nwunye ya na-atazi afụfụ kịta ọsịa ya naghachibe azụ na Naịjirịa and ọlụ na-eme epe and o si na foreign company ka ọ na-alụ na-eme epe okwu itigo maka ka abịa na United Kingdom ọ naghachi kedu ihe ọ ga-alụzi ya bụ ihe o sikwa ka m jụọ unu kịta bụ ọ bụ nyanwa gbachi die nkịtị merielie tọgọ ọgọdụ ka di emebe ibom gị ka ya na akpọrịbakwa oge onye nbugo nwaanyị ọzọ na-agwara ya na ọ chọpụtazi wee jụọ ọnya wee kweta chịpụta foto eji wee gbacha nkwụ agbachagoli nkwụ na absent die nya ndị befe ejego gbachacha mechie ifugo ọ bụ na nwoke bụ nwa na abụọ mụọ ga-emie ọnya na-emie o je ịnụ nwaanyị ga-amụli ya nwoke ọ bụ ihe o bu n'uche ọ bụrụ na nwoke bụ ụmụaka na abụọ ọ ga-eme ọ gara eme ọ bụ maka na nwaanyị ụwa nwaanyị well asịkwa m ya nye ekwene nye ibom gị ahụ nya kpọọ onye ọnụ agụ ibom gị nya ji kpọta nwaanyị o debe na Naịjirịa ka onye ibom gị ọ bụ ihe ngwali ya mgbacha anya on the second thought kwa wee sị ha oke nsikwu ya nya nyekwu ya ibom gị ahụ nya jos nnọọ gbe ya nkịtị ọ bụla aka nya jide n'isi na-eku ume gbachie nkịtị nya nọrụ ka osisi kpọrọ nkụ nya mebe nọọsụ ya mgbe gbacha anya ya ọ na-eche nsị a ọkwa m o nwere ike Chukwu eme ihe ịmụta nwoke onye nke nọzi na Naịjirịa ọnụ na-emugo nwoke o bido gbaba ọsọ ọ bụ nwoke ahụ maka na ịmụ nwaanyị na-abụ ifugi ịmụ nwoke kịta gidigbam nwaanyị nọ na Naịjirịa ọ na-abịa ka ọ bịa mụọ nwoke ọ bụ ihe o ji abịali o nwere ajọ ihe imekebe ihe ime nghọtakwa abụna di gị si gị debe ụmụaka ka unu bịa hụ zụlọ maka na obodo bụ igwe ọ bụ azụta na-ewe zọba ute anaghị abịa akpọrọ ụmụaka na-ata anyị mmadụ ọ bụ ihe nghọta ime mana di gị kwesịrị ịgbaghalụ gị maka ọtagozi afụfụ kịta gụchaa akwụkwọ na-alụzi ọrụ na-akpata ego ọ ga-agbaghalụ gị maka ọ bụrụ gị ị ga-agbaghalị ya ụmụ nwoke ụmụ ihe unu na-eme na-ewu m iwe nwaanyị mee ihe unu anaghị ekwe agbaghalị ọ bụrụ anyị ga-agbaghalị unu onye ya agbaghalụzi ya unu bibe ọfụma ọ dị 32 years ọ ka ga-amụnwu nwa Chukwu nye aka ọmụọ nwoke ọ bụrụ mmadụ bụ Chukwu na-enye nwa nwesị ya ị na-anya rapụ ya nya mebe nya dinebe rapụ ya tọba ọgọdụ agwa m ya nya tọpụ ọgọdụ ọ bụ ihe ngwali ọ ka na-eme iwe ka dị ya n'obi na di eji enụọ nwaanyị ọzọ amara nke lọvụ bụ ihe a ka a ga-akpụ ya ka oyi bịala ọfụ ịma na winta bịa oyi a na-atụ na-ama mmadụ kpokokpokokpoko ọ bụrụ na ị nwere ihe iji alala ụlọ abalị ọ ga na-afịakwa gị ahụ andị ịma na ije di na nwaanyị kwụ ụgwọ ndị akwụnakwụna na ha gala ọnụ amara na ma ọ bịa iji echu oyi ọ bụgodịla oyi ka ọ chọọ iji gị chụ rapụ ya nya wele gị chụba oyi nya wele gị nnọọ chụọ oyi Chukwu nye aka chi gị tigbuo chie ịtụrụ ime maka ịmụbulu nwa ị ga-amụ nwa ọzọ ịtụrụ ime ọ bụrụ nwoke o nwere ike kịta ọ na-emụbulu ejima nwoke na nwaanyị ịnwụkwa ọzọ gidigba ịmụ ọzọ dị nwoke na-abụ nwaanyị na-abụ ọrụ nke nọ na Naịjirịa etugo ngwongwo
Obu ya ka njisi anya rapụkwa die nya tọpụ ọgọdụ nya tọpụ ọgọdụ ka di emeben ọ bụkwa ihe ngwali ya ka fakwụba n'ikwo kilikwo mebe ibongi gbaba ije na mmadụ bụ ewu ọkwa na akwa bụkwa emienye ekwene mana on second thought onye ahụ bụ second wife onye ahụ bụ second wife ọ bụ kịta na iji nwoke isi anya jeli bịaba ọ bịa nya bụrụ second wife ọ bụrụ m mụtago nwoke ofugodi nwoke di m je nụọ nwaanyị nke ọzọ nya jezieli bịaba ọ pụtara ọlịlị ọ bụgodi na ọ pụtara ọlịlị bịa mụma nwa mụnwa bụ first mụnwa bụ isi nwaanyị ya eze nwaanyị ya ọ bụ mụnwa bụ isi nwaanyị eze nwaanyị ya nke ọzọ bụzi second wife ọ bịa ndị be anyị kedu na ihe unu gwara ya kpaalụ na ya lụ ọ bịa tọpụ ọgọdụ nye di igbo nke ka ọnya kpachie kedu nke a ga-eme ndị be anyị ndewo no nye na anyị akara ịfụnanya ma kesakwa ka ndị nọ n'ụdị ọnọdụ a ma ọ bụ na akwakọ ịnọ n'ụdị ọnọdụ a ka fa wee kwụsịnata mali ihe a ga-eme onwe fa ka udo chikwa ndị be anyị ndewo no ka emesịa